ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ o gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 19 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwekọ ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ nwanne very dark man Clara, good morning. Uche, good morning. How are you doing? I'm fine. Ịrahụkwara pete? Uche, arahụcha m. Ew. Arahụcha m. Why? Typhoid ọwọ ka ji gị? O nwee typhoid na-eme m. Uche, nwee typhoid na-eme m. Kedụkwa ihe mere iji rahụ? Uche, mgbe m bịara bịa hụ ihe onyonyo a. Oh! Ihe onyonyo a. Eti na-bịa mee m obi m fiom. Nke mere na steeti Kwara? So onye ma. Ị hụrụ ka ihe si wee kwuru ugbu a n'obodo anyị abụ Naijiria sọ naanị n'aka Chineke ka anyị nọ. Eziokwu. Enwezi onye dị sọ naanị n'aka Chineke ka anyị nọ. Ya bụrụ na ikekwe ịnụbeghị ma ọ bụ ịhụbeghị ihe onyonyo anyị hụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia n'ụtụtụ a bịara na-egosi ebe ndị ọkpa egbe bandit bịara wakpo otu ụlọ ụka ọwụ aha ya bụ CAC na steeti Kwara. Ya bụrụ na ị nọ na Facebook n'ụtụtụ ndị midia anyị arụwala ọrụ ozugbo ị ga-enwe ike kirie ya live ebe ahụ ka ịhụ ọkwa ịhụna ya leenụ mama ịhụna agadi nwaanyị a na-anaghị agala ije awakpo ha ya bụ ụlọ ụka bido gbawa egbe n'elu n'ala pastọ agbafuo members achọ otu ụlọ ọwụ dị n'ime ụlọ ụka ahụ gbakpuo na ya o nwe ihe ịma dịka anọ na ụlọ ụka ahụ nọ na-aga n'ihu a na-akọva ya o nwere live stream eji akọva ihe emega na ụlọ ụka ahụ ndị akpaka ụzọ gbagam bata bido fọwa onye ọbụla fọfọrọ mfọ ka ọ dị ndị uwe ojii apụtalakwuo na agbagbuola mmadụ abụọ merụ otu onye ahụ tọrọ ọtụtụ ndị megene larie nke a na-abịa dịka o mere abalị ole na ole a gara na steeti Kebbi lee ụmụ akwụkwọ sekọndịrị ndị nke nwaanyị tọrọ mmadụ 25 n'ime ha larie. Welcome to Nigeria ebe ihe niile na-eme n'ụtụtụ anyị ga-abịa nnọọ leba ya anya bụ mgbadamgba gbara n'isi obodo anyị bụ Abuja. Clara nweke ọcha ma mma nwere ka isi wee Uche ahụkwa m ihe onyonyo nke ahụ Chineke everybody dey collect cause achụ nke ọzọ say who are you akwa ụzọ anyị ihe ti ihu isi egwu nke ọzọ agaghị ebe a ga-agbatị ya gasị onye ọla gbapụtasị ị hụrụ gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed nwoke a dị stubborn too stubborn ndị midia anyị egosiwakwala ya na Facebook gaa ebe ahụ gaa kiri iwe ka ịhụ ka ndị ndọrọndọrọ ọchịchị anyị si emebe onwe ha. Our politicians ha na-awụ mgbidi onye polisi ka adọrọla onye ka onye polisi ibe ya ha na-awụ mgbidi inweta ihe mere n'ụbọchị ụnyaahụ n'isi obodo anyị bụ Abuja between ndị otu pati PDP na-akwado Wike na ndị otu pati PDP na-akwado Turaki bụ onye ahọpụtara ọhụrụ dịka onye isi oche otu pati PDP n'ala anyị. Mgbadamgba gbara Clara nwetakwa egbe ndị uwe ojii gbara n'elu n'ụbọchị ụnyaahụ tatatututu na-agba anwụrụ n'afọ ose n'anya bụ tear gas agbabahụ n'ebe a ga-achụpụta hụ n'ebe ahụ njinji jiri n'ụbọchị ụnyaahụ Wike arịlasị ya na moto ya ndị sekuriti ya gbaa ya okirikiri ụfọdụ ndị mmadụ na-asị Wike come out now Wike come out now ozugbo a na-akpụnye gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed microphone n'ọnụ ya sị hụrụ ara ahụ na-awụ Wike ya nwa ga-agbọ ya n'obi small matter so Bala get the medicine na ịhụrụ ara ahụ na-awụ Wike ha ma ga-agbọ ya. Onye isi oche otu pati PDP ahọpụtara ọhụrụ bụ Tanimu Turaki ya nwa na onwe ya pụta wee na-akọwa n'ihe ọbụla ọ sọkwara ya mee ọ bụrụgodị na ọ ga-ewe ndụ ha si ya were
mana ị hụrụ isi ụlọ ọrụ otu pati PDP dị n'Abuja ha ewegharala ya bụ na ha ewegharala ya na Wike na ndị otu ya nyụlie mamiri elu ha anyụdatara ha ya even mgbe a nọ na-agba ya ajụjụ ọnụ na ndị nta akụkọ nọ na-agba ya ajụjụ ọnụ ụnyaahụ tụrụ akị ya si ya kpọwa Trump na Trump na ọ gbara bịawo anyị emebiele na otu pati PDP ya kpọwa Trump na ọ bịa biko bịa rescue ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi n'ala anyị nsogbu dị o. No be small thing happened yesterday for ịma nye ndị na-amaghị ihe butere esemokwu ya bụ na ndị nke na-akwado Turaki ha bịara fisie their neck meeting ha bịara fisie ya national a bịara fisie meeting ahụ na ụbọchị ụnyaahụ bụ Tuesday Wike na ndị otu ya Samdadi ha efisikwa meeting ha ọ wee ebe nna mara na ọ ga-achara ed chi abụọla ndị nke Wike bụ ụzọ m ụzọ wụchaa mgbe ndị nke Turaki bụ Bala Mohammed ha bịaziri Clara nwoke ọcha achọ blọkụ ọha ụzọ Bala Mohammed sị ị na-awịara do you know who I am? I am from North. What do you mean? Ihe bido kpawa mgbidi ahụ pakapụ ya ọkụ na ka esi pakapụ ya ị gaa na Facebook anyị gị hụ ka esi pakapụ mgbidi ọ dị ego ka ọ dị ya mere anyị ji wee na-ajụ gị n'ụtụtụ a si gee ntị esemokwu otu pati PDP ị na-ahụta ya dịka ihe ga-emecha bịa na njedebe ihe a ọ bụ aka otu pati PDP ga-eji akwapu otu pati APC n'ọkwa ọchịchị amame na-aghọta emekpa ha aka n'ọnụ ha si 2027 ha nwanwe ihe ọwụkwụ na amaji aga Ụmụahịa gaa na Facebook zibatara anyị ozi ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ mee ka ị nụrụ ka o si wee hịọta n'ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche mana nwaanyị ọma kelee ọha na eze Igbo ndị ọma Igbo dị samsam Igbo mụrụ nze ma mụọ ọzọ Igbo ihe ọma zuru ọnụ na bọla chinetele olee otu unu mere a sị m ya gaziere unu mana onye na-eme nke ọ na-eme ya gbada anya o ndewonụ ọ dị oke mkpa Popolio adọọla aka na ntị gbasara oke mkpagbu a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị bụ Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka chịburu steeti Kaduna bụ Ahmed Makafi awụsala ọwa dịka onye ode akwụkwọ otu Board of Trustees otu pati PDP ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị nta akụkọ agbaala ọsọ ukwu ede ala dịka ndị uwe ojii gbara anwụrụ n'afọ osi n'anya n'isi ụlọ ọrụ otu pati PDP dị n'Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU adọọla aka na ntị na ha ga-akpọchicha mahadum niile nwere n'ala anyị dịka a bịara nwee mkpọbi ụkwụ na mkparịta ụka dị n'etiti ha na ọchịchị etiti bịa zọpụta anyị o ka onye isi oche otu pati PDP n'ala anyị bụ Turaki gbara tọrọ mpụ dịka esemokwu otu pati ahụ bịara rie elu ọjị bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị otu pati PDP na-adọnyere Wike ukwu achụpụla Makinde Bode George na ndị ọzọ n'otu pati PDP ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Kebbi otu nwata akwụkwọ agbafuola laghachikwuru ndị mụrụ ya Shetima ga-aga steeti Kebbi taa dịka Tinubu suru aka n'ala ma dee n'ire ịhụ na azọpụtara ya bụ ụmụ akwụkwọ atọrọ na steeti Kebbi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na abịa na Naịjirịa ọ bụ ndị okpukperechi ụka Kraịst ka a na-emegbu ka Nicki Minaj ji akụ egwu kwuru dịka ọ kpọrọ oku ka eme mgba gbatara ndị okpukperechi ụka Kraịst ọsọ enyemaka otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU ajụla ka ejiri ego dị pasentị 35 35% ji welikuora ha ụgwọ ọnwa ha
ebe ha kpọrọ oku ka awụnye ego na mahadum ndị e nwere gbaa gburugburu ala anyị. Uche, where is the lie? Ọ dị egwu. Ekwesịrị itinye Uche ịga na mahadum nọ na ọtụtụ steeti ya bụ ihe fat amamoto eche unlike before ọtụtụ ihe mgbanwe adịla. Ịma dịka ị na-ekwu ihe o nwere vocabulary bịara na my memory dilapidated kpọọ ya dilapidated. ị na-ekwuwe okwu na ihe anaghị aga ka o kwesịrị ịga arụghị ihe dịka ekwesịrị ịrụ na mahadum na-abata mmadụ n'uche abụrụ dilapidated ọwụ tilapia. Don't worry, mgbe Mary the Slim Diva bịara anyị ajụọ ya. I am just trying. You just want to embarrass me here. Clara nwoke ọcha m nwa anaghị agwọta. We are trying to describe ka na ọtụtụ mahadum si wee dakpọọ n'ala anyị bụ Nigeria. Describe wa ya. O nwere oyibo na-agbata n'uche mmadụ a na-akpọ dilapidated. Igirigi ka ọ dị nwaanyị ma Shetima ga-aga steeti Kebbi taa dịka Tinubu suru aka n'ala ma dee n'ire ịhụ na azọpụtara ya bụ ụmụ akwụkwọ atọrọ na steeti Kebbi. Igirigi ebe a ga-aga akarịala Shetima. Ịgacha Kebbi gawa Kpakpara. Ya branch na Kwara n'otu. Ịgacha Kebbi gawa Kpagịnị Kwara. O ruo n'omume. If you can't withstand the heat, don't near the kitchen. A na-ekwu nke emere a na-eme ọkwa gbara m ọnụ ya agwa nye ndị sonyere anyị n'ihe omume anyị bụ Mezie Obodo anyị wetara ọnụ na mgbede ụnyaahụ. Ekwuru m ya ekwu na onwe ka anyị si bịa ebe a n'ụtụtụ a ị ga-anụkwa another ugly story na-awa akpata oyi na gịnị na ahụ n'obodo anyị bụ Nigeria. Atọrọla ọtụtụ ndị n'ụlọ ụka dị na steeti Kwara gbuo mmadụ abụọ chọm ozu ha ayasara. Ọ dị egwu nwaanyị ọma otu pati PDP bụ ndị na-adọnyere Wike uko achụpụla Makinde chụpụ Bode George na ndị ọzọ n'otu pati ahụ. Uche, which one now be the main PDP party now? Nke uze otu pati PDP. Which one? Ọ dị egwu. Ọ dị egwu Wike na ndị otu ya asakịkwara na like this they go take a fight APC. Ọ bụ na ajụjụ anyị na-ajụ ihe ọ bụ okwu na ji aga gịnị Ụmụahịa ala adịghị mma bụ uru ndị nze. A na-alụ Tinubu na ndị otu ya na-achị. Tinubu na ndị otu ya na-eme gịnị na-achị. Amami na ghọta. Chekinga Turaki akalanyere ọkwa ọhụrụ dịka onye isi oche ọhụrụ otu pati PDP. Uche mmiri akarịala garị ya weli olu dịka John the Baptist kpọwa Trump ya bịakwala Uche how many days ka kanye gị mana nwaanyị ọma dịka ha nọ na-eme ndị otu pati PDP nọ na-emebe onwe ha n'isi obodo anyị bụ Abuja. Ajụjụ mmadụ kwesịrị ịjụ onwe ya wee bụrụ kedu dị ihe mere o ji ahụ ndị ahụ na-ahụ ịmaburu ike ọkwa ọchịchị mụnwa ga-achị ma nna achị ya onwe ya onye ga-achị mụnwa ga-achị ma nna achị ya onwe ya onye ga-achị. Ọ bụ na icheghị na ọwụ ịga maburu ego anyị ọwụ ihe na-asụghị ihe a n'obi a onwere ya bụrụ na ego anọghị na politiks onye ga-aga ya bụrụ na ego anọghị na politiks o nwere onye ga-aga ama m na-aghọta ya bụrụ na ego anọghị na politiks onwe ya ego akpata ukutukwu ego ha ka gịnị ha ga-aga ebe ahụ ga maburiwa na-agaghị eme cheki na-agaghị abịa pụta kọwara ndị ha na-achịsị adị ama o this month ego dị otu a mere gịnị batara anyị ji nke a mee nke a ji nke a mee nke a ya afọ gịnị nke a anaghị eme ya eme ọwụ na you cannot do such in Nigeria anaghị eme ya eme ọwa bata ijisi ikere ụzọ see ya were drone see ya mee edit wepụ ebe anyụrụ agara mkpochi mee ya edit ya na-acha gbaa gị kwọra ndị mmadụ ya n'ọkụ ndị Nigeria na-aghọtaghị ihe wee ọchịchị epereziwa ha dịcha nnọọ ka ọwa ego ha ka eji arụ ya dịcha nnọọ ka my mother ga-abịa n'ụwa ya ama m na-aghọta ọwa oge ereduzuru anyị to arụ ụzọ a na-akụ aka ama ihe ndị ha kwesịrị ime anyị na-eme gịnị with the clap for them dịcha nnọọ ka ọwa ego ha wụtara na wụọ ka eji bịa n'ụra anyị ya ka ha rere ala nna ha bịa rụọ ya ọwa ego mụ na gị ụtụ mụ na gị mụ nwa aghọtaghị the reason behind it dị na-akụọra ha aka ọ dị ego ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute
o wee bụrụ ya ka ọ dị Popolio adọla aka na ntị gbasara oke mkpagbu ya na oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị bụ Naịjirịa. Popolio adọla Donald Trump adọ ọ dị egwu ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị, agbara egbe ayara n'isi ụlọ ọrụ otu pati PDP dị n'Abuja dịka ndị otu pati PDP na-akwado Wike na ndị otu pati PDP na-akwado Turaki nọ na-ama aka gbasara ndị ga-anọ na ya bụ isi ụlọ ọrụ otu pati PDP enwe ọgbakọ, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi oche otu pati PDP na steeti Taraba bụ Abubakar Bawa awụsala ọwa n'otu pati ahụ. Oti ga-agbarịrị ndị steeti Abịa ihe mere ukutukwu ego allocation ọchịchị etiti ji amabunye steeti Abịa kwa ọnwa ya na ego ụtụ revenue ọchịchị ya ji ana, ka onye bụbu onye kọmishọna na-ahụ maka ego na steeti Abịa bụ Honorable Obinna Oriakụ kwuru. Taa ji ezu ike ihe ịbọ bụ onye isi oche otu n'otu pati PDP, ị gaghị emenwu ka otu pati PDP lọghachie n'ọkwa ọchịchị n'afọ 2027 ka otu pati APC na steeti Lagos kwụsịrị Turaki, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na bịawa o bịa zọpụta ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi Naịjirịa, ka onye isi oche otu pati PDP n'ala anyị bụ Turaki gbara Trump. Ndị otu pati PDP na-adọnyere Turaki ukwu agbatịkwuo na-esi ha ga-enwe ọgbakọ otu National Working Committee ha. Oge eruola mgbe ndụ yara gburugburu Wike ga-abịa na njedebe, ka gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed kwuru, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụrụgodị na ọ ga-ewe ndụ anyị si ya were, mana ị hụrụ ụlọ ọrụ otu pati PDP dị n'Abuja, anyị ewegharala ya bụ na anyị ewegharala ya, ka Turaki bụ onye isi oche otu pati PDP n'ala anyị kwuru. Agaghị m anabata ha Regina Daniels, ka Ned Nwoke kwuru, bụ akụkọ na-ada somehow na ntị n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Taraba bụ Abu Kefas agbatịkwuo n'ụbọchị ọ ga-agafere n'otu pati APC n'ihi ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Kebbi. Onye isi ala Tinubu ga-aga South Africa na mba Angola maka ọgbakọ dị oke mkpa. Eliri m ndị okpukperechi ụka Kraịst n'igwe ugboro 70 bụ 70 times, ka Reverend Dakomo gbara onye nta akụkọ mba Britain bụ Piers Morgan. Nwa m nwoke ji akwado gị, ọ hụrụ gị n'anya, ka Trump gwara Ronaldo dịka ọ nabatara ya na White House, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mwakpo awakporo steeti Kebbi, o nweghị obodo a na-enweghị tigbuo zọgbuo na ya, ka Akpabio kwuru. Mmụọ m agbadala m, adịla m depressed, ka Tinubu kwuru, n'ihi ogbugbu a na-egbu ndị agha ala anyị. Ọ naanị ndị agha ala anyị ka ya na-egbu, gị adị depressed. Nwaanyị ọba dị ego. Uche nwakpa wakpuru steeti Kogi Kebbi. Ọkụ ịhụnanya ihe Akpabio na-ekwu na ọwụ naanị ihe anyị na-aghọta.
o kwesịrị ikwu udiri okwu ọwa ajụjụ ekwesịrị ịjụ na onweghị obodo a na-enweghị itigbuo zọgbuo na ya onweghị obodo a na-enweghị kraịm na ya ihe a ihe akpabio na-agwa anyị n'ọnọdụ anyị nọ n'ime ya oke ọwụzie normal thing akpabio wee normal thing ka enwewazie ya n'obodo anyị bụ Naijiria ị hụtụla ụdịrị nke a na mbụ ị hụtụla ụdịrị oke ogbugbu a na mbụ oke ntọrọ a na mbụ in a space of 3 days ị maka ọnụọgụ mmadụ ole atọrọla n'obodo anyị bụ Naijiria just like that ị ma ọnụọgụ mmadụ ole atọrọla Reverend Dakomo Clara ị ga-echeta onye reverend na-atịrị mkpu mere Trump ji wee dọwa ala anyị bụ Naijiria aka na ntị dịka onye nta akụkọ na mba Britain aha ya bụ Piers Morgan nọ na-agba ya ajụjụ ọnụ ya na-agba onye nta akụkọ sị ya gee ntị na ị hụrụ ya nwa bụ Reverend Dakomo o meela ya max burial 70 times o liela mmadụ n'igwe 70 times uche mmadụ ka na-elikwa ihe onye nta akụkọ mba Britain ahụ nọrọ otu a na-ele ya si miniri ihe nye ndị na-amaghị ihe wụ mass burial ọ wụ ili mmadụ na gịnị n'igwe enwere ike ili ihe dịka 200 people at a time egwu paala awụrụ ha wụbanye ekpochie Reverend Dakomo si o liela ya 70 times o liela mmadụ n'igwe 70 times ọwụ mkpu nwoke a tiri n'obi ntiwa mere Trump ji bịa dọwa ala anyị bụ Naijiria aka na ntị mana aka ejiri ya mewa ndọrọndọrọ ọchịchị gbuwa politiks nọ ya n'elu uche aka na-ekwu na ala anyị na-agba gara gara Tinubu sọ ga-aga mba South Africa ya na mba Angola maka ọgbakọ dị oke mkpa echedere masị onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke aka na-eme travel na-aga ọkwa agwụ ihe ka ubi ere ọba onye isi ala Tinubu ọwa ihe na-eme n'obodo ị na-achị aka ya ubi ị ga-eji aga mba South Africa aga mba Angola kedu ọgbakọ ọgwọ ị na-agaghị eposponu si ha na ya kọntrị na-enwu ọkụ gị gbara gawa Nestin ugbu a ya nọrọ n'elu ụgbọelu fewara anyị aka mewara anyị aka otu a ọ dị egwu onye dị ka a na-awọrị onye dị ka a na-eme gịnị ka a na-awọrị shedding of blood here and there n'obodo anyị bụ Naijiria gịsị na ịgaga ọgbakọ South Africa na Angola ọgbakọ ị ga-ebu ekwentị kpọ ha sị ha ụmụnna we no come enwere m nsogbu n'obodo m biko we no come na gidenụ uche ka aka na-ekwu nke ahụ Ned na nwunye ya Regina Daniels achọkwanye ka izu ike okwu uche we have a lot of things on the table to tackle totoribako Mom ke Ned your case shift to go there by the side for now ya na-asị Regina na-asị na ya log ahụ I know they marry again na one kewala Ned na-asị you must marry no maka na Regina sị gịnị na anwa pushie ya mọ na ọ nwere ihe ndị ọzọ ka ga-agwa anyị ụwa anyị na-amahụ oke ibiri Ned na ụwa a senator for that matter ọ dị egwu ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Punch gezie ntị kwụsị na ịdị na-asa nwa amụrụ ọhụrụ mmiri ugboro abụọ n'otu ụbọchị ka ndị dọkịta ahụike kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ome ihe ntọọchị bụ Mr. Jollof arịọla mgbaghara dịka ya na Very Dark Man lụchara ọgụ n'ime ụgbọelu ihe m mere adabaghị adaba ka Very Dark Man rịọrọ na mgbaghara dịka ya na MC Jollof gbujichara ji ma gbajie mbazụ n'ime ụgbọelu ndị uwe ojii apụtala kwuo na ọ bụ eziokwu na egburu mmadụ abụọ ma merụọ otu onye ahụ na mwakpo ndị obu egbe wakporo otu ụlọ ụka ọwụ dị na steeti Kwara Uche I'm tired Clara onye nọrọzie n'ime ụlọ ụka na-efe Chineke ya chịrị obi gị n'elu ọ dị ka ndị midia nchọkwara iwepụtakwa ihe onyonyo ahụ ị nọrọ na Facebook gị eji anya gị na-ahụrụ ya lee pastọ agbafuole lee n'agadi nwaanyị a mama adakwala naanị ụda egbe ọwụ ga-enye nwaanyị a ọbara mgbali elu onye ọbụla chọwala cover gaa na Facebook anyị ka ị nwee ike kiriwe ya live ihe na-eme n'obodo anyị bụ Naijiria ka ọ
dịla anyị na akwụkwọ akụkọ The Statesman. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo akpọọla oku ka arụzigharịa okporo ụzọ ndị dị na New Owerri nakwa na World Bank bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ozu mmadụ 5 adọrọla dịka ụgbọala ntakịrị minibus bịara manye isi n'ime mmiri Ogoja River. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo azọpụla ụkwụ ịhụ na ndị mmadụ rubere isi n'iwu jigidere ọkụ okporo ụzọ n'Owerri bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na were kwuo mmadụ dị 100,000 men n'ụlọ ọrụ ndị agha ala anyị ka ndị ụlọ nzukọ seneti gwara Tinubu. Enwere ihe a na-emefu ọhụụ abịala lee ndị isi ndị agha ndị isi ọrụ nchekwa dịgasị iche iche nwegharịa ha chenjicha agbanwegharịa si na ihe ka na-ebe ka na even ya dịkwa wọs ọwụzie were 100,000 ugbu a ya ebie ụmụ nwoke maka ihe 100,000 n'ụlọ ọrụ ndị agha ala anyị. Ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya aga m abịa nnọọ gụnyetụ nwaada nwoke ọcha Clara aka n'olu ị ga-ekwe ka ọ bụ ị gaghị Ana m ekwe. Why? You say you dey fear. Me too, I dey fear. Dey your day, make I dey my day. Mama ndị ọkpa egbe bandit ha hụ onye gụrụ mmadụ aka n'olu agụla m ka m gbawọsọ onwe m Nigeria ozigbo run your race o. O nwere chewing gum njibi ọrụ this morning. Tawa, ama m taa you one here. Chewing gum and them on a gum well. You go like am. Who ain't go gum well with? Get ya ta. Ọ dị egwu. Nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Oje
anya apụọla hayamma oje oje zuru obodo ngwongwo oje ya yọsam ebelebe oje oje zuru obodo hayamma oje ndị nwe ya hayamma oje ndị bịara bịa hayamma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsam hayamma oje anya apụọla hayamma oje oje zuru obodo ngwongwo oje ya gawa ebelebe oje oje zuru mba hayamma oje zuru n'Imo State hayamma oje zuru mbali. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị m na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Ahamobo, His Royal Highness Eze Engineer Marcel Ihea Uzegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala ojezuru obodo n'obodo ụnụ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha kwe ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ ojezuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness.
Until the next community is chosen, the spirit of adventure continues. Ojesu obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Eko FM ojesu obodo haya mma ojesu obodo ngwongwo oje anya apụọla haya mma ojesu obodo ngwongwo oje ya yọsam ebelebe ojesu obodo haya mma oje ndị nwụya haya mma oje ndị bịara bịa haya mma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsa m haya mma oje anya apụọla haya mma oje suru obodo ngwongwo oje ya gawa ebelebe oje suru mba haya mma oje suru n'ime (0803-747-8303). Come and feel the touch of that great man of Calvary. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Ihea bụ ozi nkọwa banyere mmemme anyị. N'omume dị njikere kwado onwe gị nke ọma maka na oge ahụ eruole mgbe anyị ga-ekpori mgbe gee ntị mmemme otu afọ ụlọ mgbasa ozi Eko FM gbarala fọdụrụ ntakịrị ka o rejie n'ihi ya jee were kalenda gị kanye ya ihe maka na malite n'abalị 7 nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 21 nke ọnwa Disemba na-abịa abịa ebelebe ga-egbu n'ele ebelebe dịka ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-amalite mmemme ncheta otu afọ ha gbarala n'ihi ya anyị na-akpọku ndị na-azụ ahịa na ndị mmadụ nkịtị ka ha bịa kwado anyị maka na anyị nwere ọtụtụ ihe anyị ga-eme n'oge ahụ bụ nke gụnyere ndị Eko FM na ndị na-akwado ha ịgba bọọlụ tinyere ihe omume ụmụaka anyị kpọrọ Eko FM Kids Santa's Fiesta nakwa nke a kpọrọ Eko FM Married and Single Show ka ọ dị anyị na-akpọku ndị nkwado bụ sponsors na ndị chọrọ ka anyị na ha gbakọta aka ka ikurube mee mmemme a ka ọ dị ụda ka ha bịa ka anyị mee ya bụ mmemme ka ọ bụrụ nke a na-agaghị echefu n'ihi ya bụrụ na ị chọrọ ịkwado ihe omume a biko egbula oge ọbụla kpọọ akara ekwentị a bụ 0707 491 3440 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3437 0707 491 3437 ekwekwala ka a kọrọ gị ihe omume a n'akụkọ gaakwa n'ihu n'ige ntị n'ụlọ mgbasa ozi redio a iji nwee ike nụrụkwuo akụkọ gbasara ihe omume a Eko FM ndị na-aṅụrị ọṅụ maka ịgba pụrụ iche ha tirila na mgbasa ozi Echo FM. Echo FM 100.7, the fresh news people. ụdara na-adị mmiri aja ka ọ dị dadarara m ọkụkọ hapụkwa m ihe ọ ga-eji azụ ma aragbuo ya n'ahụ
my God. Oh my God. Oh my God. Oh my God. oge eruola mgbe ndị otu pati PDP ga-ama mbe na-abọ nke bụ oke inweta ihe mere n'ụbọchị ụnyaahụ kpọmkwem na Abuja.